imeela n'isonyere anyị na GCK kwa ụbọchị. Ihe a bụ ebe anyị na-ekesa ịhụnanya nke Chineke nye mba niile. Onye ọzọ atụrụ WF Kumuyi na ebe a ikesa nwere onwe a nke Kraịst na-enye. Enwere ihe m chọrọ ka ị gee ntị, ka ị chebere onwe gị echiche. Enwere ụgbọala abụọ, nke a bụ nke a na-arụ ọrụ n'oge niile, nke a bụ nke a na-adịghị arụ ọrụ, nke a hapụrụ, onye nwe ya jụrụ ya hapụ ya. Gị chọrọ ime njem, ebupụta ha abụọ si gị mgbe elee ka ị ga-eso, elee ka ị ga-eso, ịmara ka ị ga-eso. Otu a ka ọ dị ka ndị kwere ekwe n'ime Kraịst. Ọ dị mkpa dị na anyị na Chineke ga na-enwe nwekọ n'ụbọchị. Anyị na-aga n'ụzọ na ntụziaka nke mmụọ nsọ. Anyị ewere na-ebi ndụ anyị nke Kraịst na-achọsi ike n'ụbọchị taa. Anyị na-arịọ mmụọ nsọ Chineke ka ọ na-eduba anyị na nnwere onwe nke anyị na-achọsi ike n'ụbọchị taa. Enweghị abụmọnụ nke apụrụ ịbụ nke ga-emetụ anyị n'ụbọchị taa. Na ndị Galatia isi nke 3 ana m agụ amaokwu 13, Kraịst agbapụtawo anyị pụọ n'ọbụbụ ọnụ niile nke iwu. Kraịst agbapụtawo anyị, o mewo ya ree kemgbe mgbe ya onwe ya nwụrụ n'obe Kalvarị. Mgbe ahụ ya onwe ya burule ahụhụ gị niile, ọbụbụ ọnụ gị niile o buruwo ya. Ihe niile bụ ihe ọjọọ i mere, ihe niile bụ ihe na-emekpa gị arụ, ihe niile bụ ihe na-ebuso gị agha, ihe niile bụ ihe na-enye gị nsogbu, ya onwe ya burule gaa n'obe ya, o wee gbapụta gị pụọ n'ọbụbụ ọnụ nke iwu ahụ. Ghọta nke ọma, ọtụtụ mmadụ nwere iwu dị iche iche, iwu nke ezinụlọ, nke obodo, nke agbụrụ, nke obodo ha bi n'ime ya. Ọbụladị otu onye nwere iwu nke ha nwere. Ọtụtụ mgbe ị maghị ihe iwu ahụ bụ, ya mere ha wee sị, ọ dịka gasị na ha nwere ike nke agwọ ochie ahụ, ike nke ekwensu ochie ahụ. Ha nwere iwu onye ọbụla, maọbụ nwata, maọbụ ezinụlọ, onye ezinụlọ, maọbụ agbụrụ, maọbụ onye ọbịa ka ị ga-abịa, nke a bụ iwu ha. Ha ga-edo onwe ya onye ahụ n'ọbụbụ ọnụ. Ọ ya mere ọtụtụ mmadụ na-ahụju anya iwu nke agadi nwoke ahụ. Otu onye n'ezinụlọ mmadụ, ọ bụ na ya emebi iwu ya ahụ, nwoke agadi ahụ ga-abịa bụọ ya ọnụ. O buru ike bụrụ agbụrụ n'ọtụtụ afọ, ha bụ ndị gbara ndụ n'iwu. Onye ọbụla n'agbụrụ a nke mere ọdị omume a ka a ga-abụ ọbụbụ ọnụ ya. Ọtụtụ mgbe ọ na-abụ n'ọlụ di na nwunye, ọ nwere ike bụrụ n'ezinụlọ, onye ọbụla n'ezinụlọ a, onye ọbụla nke nọ n'obodo a ka e ga-esi n'agbụrụ a gawa ebe ọzọ ga lụọ nwaanyị, ha wee bụọ ya ọnụ n'ihi na ndị ahụ ebibiele iwu ha. Ị nwere ike ị gaghị ama na imebiele, imerụọla ala. Ya mere Chineke ya onwe ya ekwuole na mkpụrụ obi nke emeghere na ya onwe ya ga-anwụ. Ka bụ ọbụbụ ọnụ. Ugbu a ọtụtụ mmadụ wee na-aga n'okpuru ahụhụ ahụ, na-aga n'okpuru ọrịa ahụ, na-aga n'okpuru ihe otiti ahụ, na-aga n'etiti nsogbu ahụ, na-aga n'etiti ihe na-apụghị ịkọwa na ndụ ha. Ha na-arị tupu ha eruo n'ebe isi, ha esi ebe a gbọọ daa. Ihe niile ha na-eme na-agbasasa. Kraịst wee hụ gị. Kraịst hụ gị na ị nọ n'ahụhụ dị otu a, wee hụ gị na ị na-adọga. O wee sị, n'agbanyeghị otu isi na-adọga, onye ahụ nke nyere iwu ahụ nke gị mebiri ewetarala gị ọbụbụ ọnụ ahụ, mana ya onwe ya ka ike bụ Chineke ka gị ike. O wee sị, bịakwute m, aga m enyere gị aka. N'abalị a Kraịst anyị ga-enyere gị aka. Ị ga-abụ onye mmeri, ị ga-abụ onye ga-aga n'iru. Ihe niile bụ ọbụbụ ọnụ, a ga-etiji ya pụọ na ndụ gị n'aha Jizọs. Ya mere mgbe Kraịst bịara, o wee were oku ahụ kpọọ onye ọbụla. O wee sị, bịakwute m unu niile bụ ndị na-adọgbu onwe n'ọlụ,
ị na-adọgbu onwe gị n'okpuru yoku, na-adọgbu onwe gị n'okpuru ike ka ike gị. Ya mere bịakwutenụ m unu niile ndị na-adọgbu onwe n'ọlụ, ndị eboro ibu dị arọ, ndị eboro ibu dị arọ n'ibu arọ nke yoku nke Kraịst n'obe Kalvarị. O wee sị, mụ onwe m ga-enye gị ezumike. Elu ebe ị nọ, nke a bụ nkwa Chineke kwere gị, na mụ onwe m ga-enye gị ezumike. Mụ onwe m ga-enye gị ezumike. Mgbapụta ga-abịa n'ụzọ gị, nnwere onwe kpamkpam ga-abịa n'ụzọ gị, nzọpụta nke onye nwe anyị ga-abịa n'ụzọ gị, mmeri ike iji merie ga-abịa n'ụzọ gị n'aha Jizọs. Ọ dịghị onye ọzọ nwere ike ịsị gị bịa, aga m enye gị ezumike. Gịnị mere? N'ihi na ndị niile nke ụwa niile ha nọ n'okpuru ọbụbụ ọnụ ahụ, ebe ha onwe ha na-enwere ha onwe ha pụọ n'ọbụbụ ọnụ ha ga-esi aga atọpụ gị. Ma Kraịst anyị agbapụtala anyị n'ọpụpụ ọnụ niile nke iwu, ebe ha ghọrọ ọbụbụ ọnụ n'ọnọdụ anyị. Gịnị ka nke a pụtara? Ọ bịara n'onwe ya wee sị, nna, aga m eburu ọbụbụ ọnụ ha, aga m eburu ọbụbụ ọnụ ha, aga m ata ahụhụ ha kwesịrị ịta, wee mee ka ọ bụrụ ọbụbụ ọnụ n'ọnọdụ anyị. N'ihi na edewe na akwụkwọ nsọ sị, onye a na-abụ ọnụ ka ọ bụ onye a na-akwụba n'elu osisi. Mgbe ya onwe ya buru ọbụbụ ọnụ gị ahụ, gịnị ka ọ na-ele anyị ugbu a ka ime? Amaokwu 14 wee sị, ka ngọzi nke Abraham wee ruo ndị mba ọzọ n'ime Kraịst Jizọs. Ndị a niile, ndị na-abụghị ndị Juu, na-abụghị ndị Izrel. Ngọzi nke Abraham, ị maara ndị Juu ahụ ha na-eche na ngọzi nke Abraham ga-abụ naanị ha ka ọ dịrị, mana ngọzi nke Abraham bụ maka gị onwe gị kwa. Udo nke obi bụ maka gị, mgbaghara mmehie bụ nke gị, nzọpụta nke onye nwe anyị bụ nke gị, ọgwụgwọ nsọ pụọ n'ọrịa bụ nke gị, ọlụ ebube nke ebere n'ike dị egwu nke ọlụ ebube bụ maka gị n'aha Jizọs. N'akwụkwọ Galatia 3 amaokwu nke 2 na-agwa anyị na anyị bụ ndị a napụtara na mmehie na ihere nke mmehie. Kraịst n'onwe ya bụ onye dị njikere ịzọpụta anyị n'ụbọchị taa. Kraịst bụ onye dị njikere, onye zurukwa oke iwezuga njọ mmehie anyị niile n'ụbọchị taa. Naanị nabata Kraịst na aja nke ọ tụrụ n'obe nke Kalvarị. Ọ bụ mgbe ka ị ga-enwere onwe gị. Kraịst bụ onye pụrụ itiji ịya mgba nke mmehie n'ime ndụ anyị n'ụbọchị taa. Ọ bụ mmalite nke mbili n'ọnwụ. Ọ bụ onye pụrụ inye anyị nnwere onwe nke zuru oke nke anyị chọrọ n'ụbọchị taa. Kraịst bụ onye pụrụ itiji ịya mgbe niile nke ekwensu na ndụ anyị n'ụbọchị taa. Ị chọrọ ezumike ahụ, ị chọrọ udo ahụ, ị chọrọ nzọpụta ahụ, ị chọrọ ime udo gị na Chineke ugbu a. Olee ebe ị nọ? Wele aka gị elu, wele aka gị ahụ elu. Ọ bụrụ na ewele aka gị elu, bilie n'ụkwụ gị, bilie n'ụkwụ gị ebe ọ bụla ị nọ, ka eluigwe chọta gị na ị na-ebuli aka gị elu. Onye nwe anyị gọzie gị, na bilie n'ụkwụ gị, bilie n'ụkwụ gị. Ị chọrọ ka o bupụ ọbụbụ ọnụ ahụ, mmehie ahụ, ahụhụ mmehie gị, ọkụ ala mmụọ. Ị chọrọ ka o wezụga ya. Ọ sị gị, bịanụ, aga m azọpụta gị. Ọ kpọọla oku, kwere na ya onwe ya azọpụtala gị. Ọṅụ nke nzọpụta ahụ ka a ga-eme ka ọ bata n'obi gị. Ndụ ọhụrụ ga-enye gị. Aga m ekpe ekpere nye gị. Nna anyị, n'aha Jizọs, ana m ekele gị maka ndị a niile, ndị ghọtara ihe mere eji weta ọbụbụ ọnụ, ihe mgbu, nsogbu na ahụhụ dịrị ya n'ihi mmehie. Ha wee kwupụta, ha wee chegharịa, ha wee were ndụ ha, mmehie ha niile na ajọ omume ha na mmebi iwu ha were ya nye gị dịka nkwa gị si dị. Wezụga mmehie ha
pụọ n'ebe ha dị dịka anyanwụ dị anya n'ebe ọwụwa anyanwụ na dị n'aha Jizọs. Nye ha mgbaghara ugbu a, nye ha udo nke obi, nye ha ọṅụ nke nzọpụta gị, nye ha ndụ ọhụụ na ịbụ ndị ekere ọhụụ. Mee ka ọ dị ire na ndụ ha bụ nzọpụta ahụ na obi onye ọbụla, na ndụ onye ọbụla ebe a na ebe niile a na-anụ olu a, n'aha Jizọs Kraịst dị ukwuu ka ikpere. Ị dị na njikere ugbu a? Eluigwe dịkwa njikere nye gị nna anyị n'aha Jizọs. Anyị na-ekele gị maka anyị maara na Kraịst anyị emezuwo wee wezụga ihe niile bụ ọbụbụ ọnụ pụọ na ndụ onye ọbụla. Ya mere onye nwe anyị na-ekpe ekpere na ihe ọbụla bụ ọbụbụ ọnụ ka iwezụga ya n'aha Jizọs. Ihe ọbụla bụ yoko nke onye iro wetara, wezụga ihe niile pụọ n'arụ ha n'aha Jizọs. Dịka ịgbaghara ha mmehie ha niile, gwọọ ha nrịarịa ha niile, mepee anya ndị kpuru ìsì, ka ndị na-adịghị anụ ihe nụ ihe, ka ndị ngwọrọ bilie gaa ije, ka ihe niile bụ ihe toro eto na-arụ ha pụọ na-arụ ha n'aha Jizọs. Ka ihe toro n'olu ka a kagbuo ya ugbu a. Ihe niile bụ ahụhụ niile nke mmekpa arụ nke onye iro, onye nwe ana m arịọ ka ọrịa ahụ niile na ahụhụ niile na mmekpa arụ niile ka ewezụga ya n'aha Jizọs. Onye ihe niile bụ ọrịa na-adịghị agwọ agwọ na ndụ onye ọbụla, ọrịa nke na-adịgide adịgide, ihe otiti, ọrịa mkpọnwụ na ndụ onye ọbụla n'ebe ọbụla, wezụga ya pụọ na ndụ ha n'aha Jizọs. Ọrịa na-adịghị agwọ agwọ, ana m enye gị iwu ka a gwọọ gị ugbu a n'aha Jizọs. Ihe ọbụla bụ n'ebe niile, onye nwe anyị, mee ka ike gị pụta ìhè. Gosi ike gị, gosi nnapụta gị, gosi ọlụ ebube gị n'ebe ọbụla, n'ebe anyị si ekwu okwu a, ebe niile ndị nọ n'ezi, mee ka o guzosi ike bụ ọlụ ebube ahụ ugbu a. Anyị na-ekele gị maka anyị ma na imewo ya, ọ dịla ire site n'eluigwe. O mewo ka ọ dị ire na ndụ anyị, emewo ya n'aha Jizọs Kraịst ka anyị kpere. Imeela anyị sonyere anyị na-agba nke ọzọ nke GCK kwa ụbọchị, mgba ozi ọma nke Kumuyi. Ejimaka na ịnatawo ike nke Chineke na ịhụnanya nke Chineke. Ọ dịkwa njikere ịnọnyere gị, ịgọzi gị, nye ndụ gị niile, ụbọchị niile nke ndụ gị. Ọ bụ enyi nke na-anọgide karịa nwanne, ị pụrụ ịtụkwasị ya obi. Obi anyị dị anyị ụtọ, dị anyị ezigbo ụtọ na ị na-anọnyere anyị. Biko gaa n'iru na-anọnyere anyị na www.gckhq.org/connect. Biko tinye ọbụladị akwụkwọ ọgbaama gị, ihe ahụ ị chọrọ ka Chineke mekwara gị, tinyekwa ya ebe ahụ. Biko otu gị na Chineke si aga nwekwara ike kọwakwara anyị n'ime ya. Biko jisie ike, mara na Chineke hụrụ gị n'anya, anyị nwa hụkwara gị n'anya. Ọ na-adịkwa anyị obi ụtọ ka ị na-anọnyere anyị mgbe ọbụla. Dịka ị na-eme nke a, ka Chineke nọnyere gị ma gozie gị. Imeela.